Thank you so much for coming to Sunday 21st May and We really appreciate it. Ana m ekele unu, ana m ekele Chukwu maka otu o si du unu from unu ruo ebe a. Unu ga-aga without any issues n'aha Jizọs. Ọ nwanne na nna ya dị. Biko, biko, ya wụ na enwetabeghị oche, oche ka dị. Biko, bata. Steve, Enugu State. Ọ bụkwa chairman community policing Enugu State. Ezigbo ohere a anabatara mmadụ ka Nze Dr. Okolie Amechi Sadiq. I am a special assistant to the Ezekwe Kingdom. Special assistant to Ezekwe Kingdom. Welcome, sir. Ee, anyị na-ekelekwa mmadụ ka Maazị Ụzọchukwu Ugwatọ, onye bụ founder, face of Igbo Heritage Legend International Foundation. Biko, anyị na-ekele gị na-efere anyị aka ka ebe anyị nọ nso. GM anyị, General Manager anyị. Ah, biko, unu amaala na ụmụ Igbo gbakọ, tupu a na-akọ akụkọ ọbụla, tupu a na-akọ akụkọ ọbụla, a ga-ebugodo ụzọ nabatagodo ndị ọbịa, ekwana ihe gbasara ọjị na omenala ka anyị na-ekwu anyị ma hapụ. Iluzie soro na ịnata ọkpọta ị na-akpọzie ka okwu mgbali ikpo.